Chikalimuno Galua Canoli Yawayanu. Even Lozli Canoli Yawayabuka, one the Monava Gamba, one anymore. Chuja Gumenu Blumujalamo Pone. Chuja Guelu Blumuka, no one is Bujalamono Pone. Eluamu Ponewi. Obunabu China Soguna Zonu Ponewi. Mabuna Lagos State, Ababu Kanda Malayaro, Abamonia Malamalo, Mesli de Mumalobu, Nsina Malawa Melmubu, Silicona Lutuno, Sinobu, Camunia Lambo, Nodina Wuna, Abalmo Watawaya, Lugwamudi, Obodo Watawa, Mesli, Watana Naga Numudi. Abawa Mesli, Watana Naga Numubu Wadibano. Naka Metal, Munia Lamba Watawa, Tatawu, two Mechelizitego, Owoli Sabolu, a Mechelizitega, and no one put a maga. Ajomo and measured in this one. Mechewa, Dulo, we are Munatano. About Natalo, one Mesli, we are Mesli to leave Manivano. Omo onwazi zembu ona chile eba rumu ya mo po newe mekele totally mime imiza wa mekele tulu la bamu ogwo mule ngwo ona chile mekele wunya mo mekele tuli mankevo imanke boko obu oge lugombe wata waya geji aje monwa ametel mudulu wata waya we dulu gadi wata waya luko omo nwanu lagu meche bulozi adolo obodo wata waya lugo nu lagu go omo nwadi okwa mechela silu mezurozi okechacha wa anna magole lugu anigi nadi chedu kobra namago enozewia elugo nunogo doctor nana charu sinu mezurozile wata wayo kika sinu obuke ebuto swiji ni ti anya ni bonno sima eti ayo swiji no wete nechi history kena kola eva Doctor Bianu Nago, Nana Yaru, Nana Chiaru, Guana Nabu Blood Mele in short, Abba Blood Mele in short, Silume Moon Mele in short. I do go with Doctor Kadiva Emo. I did what say. Doctor Metili Guana, a put up switching in William Maru. Sine Etios or switching in Nogan with Teneje Kaladi. Ada one number, Doctor Metali Balunda away for security. Ebutego switching, Tialong we am or switching. Nabo switching, Ekaro, Lucia lost switching, what I wear Jawali. My head to work and what I wear Jawali. Obu one more Samale Nava, what I kill Bella, one Namula Gapwe and Nava, Sinamula Samali, or Guyana Papa Genaza Samali, or one Namule even Nabala Copoy and Nava. Mamobu Namunga over baptizing Namubu Samuel Nimlichu. Namobo Namunga Nazabu Samuel, Mabu Samuel, Bunaka Nazanime baptizing them. Nakamagatale, William Ablozi Adalo, Otu William Bulozu Casamale, Wamuji Bulos. Otu Ibunete Samuel, Otu Ibunete Nemolia. Alatalo we Tivamu, Eben Letimbu Yangu Yutu, Kalea Marunacha. Yangu yutu anugo malemumi marunu. Ogwa yangu yutu anugo mwa belibamu. Aba yangu yutu nula watu mo kilikili nozu.
amachara m dulo no ndị oke bayi wee jebe ụkpaja si ka eja kọlọ ndị ụkpọ ibe mezili si na mkpụrụ akweli m na akweli m ka ọ gbalị m mmemme na be m mana bụ mkpụrụ mechara nwụnarịzie m n'ike si ka ndị ụkpọ ka amaliwe obu ogwu n'aka nuzuru ụkpọwa kọlụ iwe ahụ na mmelugo n'ime ụkpọ kọlụ ndị ụkpọ ibe na-ahụ n'ezi ajụjụ ndị ụkpọ na-ajụ m ibe ndị ụkpọ na-ajụ m mmadụ chọọ n'obere m bụrụ nwa wadị obodo ndị ụkpọ tụkwa m chọọ n'obere m bụrụ nwa wa ibe ahụ ndị ụkpọ dị mma dịka ọlọ chọọ n'obere m bụrụ nwa wa egwu ibe ahụ ajụrụ m wee wute m n'obu mgbe yipụzi abụghị nwunye n'ugwu gwa ndị ụkpọ ọ bụla ọ bụ m bụrụ nwaba ka ndị na-esi ile n'ile ohe nyiri ibe dị n'ile ohe dị onegemedu n'aga ma ọ bụla ma mara isi ibe bụrụ nwaba ka ndịzia ndụ adịghị siwe ọ bụla ọ bụ m bụrụ nwaba ka nwaba wee buo ma ya josbon wee wuduta ogịrị mgbe ahụ na-anụta nne ya anụtara m ka mgbu onye wu mama nụtara ka ndịli ya wa akpala ego obodo ya bụla onwe ya dị ọkpata ego ọ bụ nne na onye ga-elidi nya bụ ego onye gburu nwunye ya maka ego ibe n'ụwa lụwara ya maka ibe mmadụ elu na-achụla ege ma wala ịchụta ego bụ ka inye ndị be gị nyegwuo ụmụnna gị nyegwuo presi ndị dịrị gị gudu maka na ama mụrụ anya ndụ kpakụ ọbụla onye ilo ga-eli ebe ka isi tomelo dị ahịa le ndụ kpara na kwụ ọbụla onye ilo ga-eli obodo mmadụ abala ọkpazi akụ ugo ọbụla ilo ga-eli nya bụ akụ obodo mmadụ abala ọbụla ọkpazi akụ ugo ọbụla ilo ga-eli chujegwu na onye ila mara mbe ibido mgba mbọ jezibanu wegwuba chiedu ezedosụrụ emeka gwadi ma chiedu ezedosụrụ bụ ndị igwu nne m n'ọcha iche ikuku abalị ụlọ nwanne m webu ọgwụ ụka n'ebe nọ iche agbatu ụlọ nwanne m webu ọgwụ ụka n'ebe nọ siti boy wi yore na nuonu m n'ọcha ọtụtụ nzu agụleri dịka ọnụ butegwela egwu ọtụtụ nzu agụleri jisika gị ya ọtọ dị ndị ichie ndị nọ n'ọtụtụ nzu ududu eze mmụọ zora ndị igwu na mama m butegwe adada nwanne m ndụ ka iwe onye okene gwagwa na-ewelara ole egwu m na-atụ anya dị ka ole welara na mmọbụ mmanwụ bụ egwu n'ebe anya n'ụlọ gwagwa welara ole ebe ọ nọ n'egwu m ga-elulile ebe ahụ gwagwa welara ole ebe ọ nọ n'egwu m ga-elu ebe ahụ ndị ije na-etiela ọnụ nwanne m kedebe nọ oyima ndị ije na-etiela ọnụ nwanne m kedizebe nọ iche oke ikuku nwanne m iche ọbala uhe na nne m ebe ọ nọ ọbala uhe nwanne m alụwa ụlọelu na mgbolovu oge ebe ọ dị ma ọ bụchi umele ka ọlụ ụlọelu na mgbolovu oge dị ma abalị ụlọ nwanne m bụ ugwu ko ya agadi ọrịwa metelide egwu n'ezi eli owu ọbalị ụlọ alụwa ebe papa wadebi ma papa mụrụ ọbalị ụlọ alụlụ nnenu na mbọ
ọbalụ ya nwanne m ha metiri oziwo dị nnegwu si ebe ọ bụ na papa ya lụgụ n'elu na mbọda acha ya dara si n'ọbụ papa ya dị melụ n'elu nna nweta ya na jili emeli osi na bụ ozu ụlọ papa ya ya emeli ozu ụlọ papa ya ya emelụ ụlọ elu si n'ọbụ ọgịlịga wele nne nweli ozu ụlọ papa ya dị emelu n'elu n'aka dị emeliru inye ogbenye ibe ọmalịwere my mother no be president not me governor na bịara aka ka mmalị na-egbu nchọmgbawa akpịlị m ozugbo nne ịmara ihe si ogbenye gị ịmago na-etiti egwu ndị mmadụ egeli egwu eti na mamago n'ọrụ nwa bụ ọlụ ọrịa ma mụ na ya chukali mmadụ ego ozi telimo ike mere ji alụ ọlụ ahụ chukali mmadụ na mọbụ nwata bụ ovu nwa dị peacemaker adada nwanne m ndụ ka ihe lọnwa bụcha ọnwụ ya mụ ayọrọ m ndị ọgọ m ka ngwa ahụ ya mụ vado si na ọ bụ ngwa anya ndabụlo n'aka nnakọtalichawa ọrụ na mbọchị ahụ ịtọchi nọ ndị ụkpa nava lọtere ka gwa nwunye ya ma gwa amachara m ụba na ebe gbacha ebe ka ebule tozi nwunye ya emegbu ya taa ọ bụ na ndị ụkpa jụrụ ajụ mmegbu kisi tọ nwale ka mmadụ nye nwa mmadụ ma ga akwado ndị m nwa o nwere ka mmadụ itinye nwa mmadụ na ma ga akwado ndị m nwa dị onye melie ọbụla alụ ya ebe ọ dị n'aka ndị wa bebe n'ime agụla ere mgbu gbachabe kpọ ndị ụgbọ dị chiwere ụtụtụ gara bịalụ ma gwa mezi nwa chewe ụtụtụ ndị ụkpọ kpọọ mụ na ngwa si m mma nwere nwa gwa nwaba si na mụ gwa nwaba ebe mụ gwatara ọdịm n'isi ngwa gwara nọ ndị ụkpọ ibe anyị na-eme n'omenala be anyị agwago m ndị ụkpọ ụdị omenala be anyị ji eri ya gwaba ndị ụkpọ na ibe anyị na-eme n'ọbụ mmadụ nwụrụ ọnwụ anyị gwanya na ya na-emerụ mmadụ nwụrụ ọnwụ anyị debe onye bụ n'elu n'aka m gwachara ndị ụkpọ bụ nne ndị ụkpọ anyị gwetara egweta ọbụbalichu kadiva mkwali m ọnwa ha nwa mala mmiri kadiva gwa nne m egwu wukọlụwala egwu gwagwa nne m egwu wule egwu na-ele ya na apanala dị mama malu nne m egwu wu mali ndị amala mmiri tupu ka mali nne m egwu wu nwa akala ọ bụ mmazi ndị amala mmiri mere m ka mmata onye ọ bụ ebuela ochu ụzọ ochu kene gị njagide ọnwụ chala babu emecha obula otu njagide ọnwụ chala babu emechara bula ozu dalo ụtụtụ nwanne m maga otowu oyi aka m ụtụtụ nwanne m ọbịa kanadi eze ọmọgọ bịa a na-egwu m na-achọ gị bụ odogwu oyimeze ọmọgọ nwanne m ogolo ọgwọ gị owu oyimeze ọmọgọ nwanne m ogolo ọgwọ gị owu ogolo kele gị kele ndị ana m ogolo kele go kele ndị ana m ekele dị eze ọmọgọ nwanne m ike chụọ ogolo phone PC the on na Starboy waguleri Starboy bayi adada ba wuli be nu na memmo bo nwanu anna me go ligi na di wanna me go ligi na ba ba no wa anna gi na wa go owangi chedu kobra we go
Kizito melody wa no do chanoja. Kizito kpọtara m nke mbụ. Na-atụ ụtara ya. Nwayọ ko ọ da na mụ na-arụ ebe ọ Mụ nọ. na Lucas. Lucas. Ogbuagha Lucas webụleri Lucas Ya gị nke kpọtara ya. batila kwu kedu ka ga-eji ama. Lucas wagụleri Lucas na-egwe m odigbo nwanne tentewa ba n'ụlọ abịa odigbo nwanne tentewa ba n'ụlọ abịa mụlegwu nwanne tentewa ba n'ụlọ abịa mkpọrụlụ ụlọ ụgbọ karịa dịrịgwu nna m ka onyije ọtọ batabata. Peace na Bulgaria. Colombia. Peace na Bulgaria. Edebọchị, lekọrọ m ebe nọ n'ụwa na mụ nọ. Amala tichalogu ande mada galia di. Wabali ala de la lulu ge gwiba masilia. Onu anwazia ba onu le nwere ki kwasila ko. Okpoto nwanne mogochu. Na de salatu oboro rubute weli munegu. Moruru bulu munegu aboruru ndigu namu. Live mele trinity or blue trinity bazamu bo ngabala. Ndiche ndinalo tutu. Makana nuko makande madile gwo ya. Cholera virus na ya marogwe babu. Cholera virus tutu na ya mari babu. Moya nwara ya lo ya ko ya bu. Aba ina yero made o ya ko ya bu madi nezi. No bunde maliba na za cholera virus jazi ya ne bod. Wa no so Lucas na ya corona. So muna ya corona na nino. Lucas oburo pocho no anyi no cha. The coronavirus na. Niba na madanu wado ona marabu. Otutu zwa gulori di ko bazo nwa bele. Ife di n'obodo sibe chaiki chakuli chacheli sagu manna tarogwe ata. Na mbagu goiva uwa channel ndi aguleri channel omabala igbo ndi bialije iva uwa channel badi ndi abu agwacha bangwa nabu ngwa tonezi otutu zu aguleri na mugula promise ampele bagogwa otutu zu aguleri na mbagu gona disappointment bago otutu zaguleri ive fela bagodi ive felo manu nelu wana yaru namwe obwe obasili wa kabuo ofangu aichibu wa kabuo ofangu aichibu wa kabuo basili wana mo ayata ofangu aichibu wangi ofangu aichibu anona Abuja bano ofangu aichibu anona Abuja di ofangu aichibu anona Abuja di aichibu awamu ida kamle mo lo gazika yochu otutu zaguleri ivi ka channel obodomu ivi ka channel obodomu na channel ndi bovanyi otutu zaguleri onwe elu nyakwa n'aba maka na ọ bụ ngị bụ chu kalmane gwara go to word and multiply chu kalmane ma bụ na bụ jone ka kanoni nye iba ba no ọ bụ ko iba ubadi chu na bụ na kandi gị na babale mbo kaivula no zile na imele karugi je choyari
Kaivulo knows like I am a lekaruki chari. Chu Kalimadi, Gagwana Kabagani, Chu Kalimadi, what a kiva in Wiluanari. Mankagwa Gonda Mother, Varamwakadi, Sinamwaka, Beguta Gabauta, Ivikinamwaka Bunkagi, Oro Lanogi. Ibuchi yawe gwana kama gwano ge abivele mbele sekata makeni bano wa menga bigadi just bonu wegu wa wani be chugwala yi anyi nwetara ka o sinabu akwa kanu ya nyamba yadi sina iya na gayati yawma lugasi waguleri na muwegaraga lijina na muwogu oya kamu lijina na magade oga ka ebo tebulu chobu na no nnori obi na esimike ana ma di koche Lucas agasa o city boy we yare no alo numu ngere para no we pa mbo awe gulmo chiadu city boy bloya jagulu apa na egala aton egala ewe gulmo chiadu city boy bloya jagulu obele jagulu bula mane ego na ke ma wetel ema ele 1000 naira mwaza de na baba odagu awi yara mwaza de baba bo alusi wi yara mwaza de baba bo ipare pa no bumbele bakambu puteri maba ipare pa ma bumbele bakambu puteri maba iba kulu bumbele bangwe putabele bundigu namu bogotal mo kambagota eria ye bacho satalalu na mobo nwa wala wa puti maba oba ina waya ka waneva wanza waya ka waneva sikana balmo sinana walibu simana balmo kambe tiegu sinibana lamna lobundi bana bale ya ngomya nwaju oba ina chalama nwa aju oba ina mababutawa oba ina na muchala na abazi osoni maba oba ina simu biava simu ni bana meba wabiwa contact ngwata o ka boda tahu ọba yìí náà gbọ́gbọ́ mu ní ìbẹ̀lẹ̀ mẹ́bù ìwé kọ́ńtàtì. Obu ayọ̀ wọn zẹ̀gbẹ̀lẹ̀ mú bá gọ́ tẹ́lẹ̀. Ó gbúdọ̀ bọ̀ bọ́ọ̀lù mọ́ transaction òbúlẹ̀ go mọ́tò. Ọba tí wàá wù kílí ọ̀yọ́ rí. Nkọ́ wọn zẹ̀lẹ̀ ẹ̀yẹ nyẹ́ mi bá ọ̀dọ́ níbẹ̀ nù. Adúlọ̀ mu wọn zẹ̀lẹ̀ nábù transaction òbúlẹ̀ mú pẹ́náyà. Simo buweli bu obro no e blutero me bruta si ama mo choluko tieli miva obuna njai ba pal mo kan nde no no live leli na so na kangwa lo bu avio wanzo gwata agwata mu wanzo simulo ta dirodia simulo lo mbada si nwata na lati ozo na ngwa Nakamba go telebna benadi nakamba go telebene Lucial yohu tuwo kalwa bene demale la bacha munigwe sima ogwa muke wulu na mula abiadi ngwata londi bana mula abianuzo olulu tu akulo ku imendeli kandi vetaboda Friday can Sabuleri Bayi. Friday can Sabuleri Bayi. Friday, but Nakandi cinema Buleri way. Tubu can we cinema netaku, Obana Yamun on the channel. Chicken, or could go 11 on the cha. Or could give 11 total on the cha. Tubu Bowe Blue Stanley on the cha. Elu Lagos, Buna hold up Kalakali. Hold up Melmoka, Welly 2 o'clock, we met the Elway, better border. I've a touch more than a Saturday. Always Saturday money, Nakamagadelo, Buna, Nabad, and more than Mechi. Somebody ever tells one. Namu awe ngulu kiliwa elu amu bele ndi votu amu kili amale mula me luta bele buna population ni ba kalemari dana bia lola amale mula luta na population ya kalemari amelu wa bele population
Ogwa malu tewo bela buna population akaliwo. Tika tebu nguva iruna uro izibado chamuno chalacha. Aba wana chana wana machali miwago. Ovadu makele ebu. Oye buoma owetego. Mole buzo kwa mewi. Oye buzo butali mewi bano. Oye buzo butewu naja. Nande buali chuwa bulere zekulumuni bawa. Bebuali chuza na marala muna abia. Obiwo welo vale ma transaction 5,000 naira na baradi. Obiwo welo bogwo mego yalala. Simu kambido tenego. Na kanti gatali chabalu ya wana munyizi otoibono. All baluze buta wale ma kala kale. All baluze wale muwewu. All baluze wetele ege ubu alumu. Ege wawa wetele. Amale mo transaction we alat. Makanabu amale mo transaction confirm one adi. Obodo amale mo transaction confirm one adi. Ogwa mecheli bulu balata mawe ade cheli moni ba. Nwanna mego ikuku eku owo. Yes. Nyabu kobra. Wegu na oto echi na gbago owo. Abadu. Ikawa majority tambala abadi. Ba chedo me. Kobra echi na no elu be mo pondi o. Nwanna mego nigiladi. Kobra nwanna mo aka yochu. Chedu kisito na lode wa gogwa. No buchiwa ro toto wa tolo mo tolo da. Oble wa bero no toto wichibula mbeda ha se wa tolo mo tolo da. Me manu toto ga ndi obada ija na we ibala we. Toto ka ndi obada ija we ibole vegu yadi. Toto bu na be wi ni do. Na bu we na ndi baba ya bero bero. Aha se ga cha ide. Ana ngozi. Achogo muka malo iru abagi malo iru abanna muloge Ata na gala. Oye gala na emeko uti ndi agule. Agule ko no to. Okwe pare pade wa we pare ba na bele. Oye evidence we gala evidence. Oye evidence we gala na gwani munama. Boy agule. Ona soro se gala na agule ko asose. Utama evidence we gala evidence na gwani muneku. Evidence amara de gala so. Ore ni ego rindo kina ni aya. Evidence boyo. Adada okwa ba ilo ne wulu mi ba nwa. Adada nwanna mu ba okwu nwanza nwa mu ka bo dika na na wulu mu wulu ndi. Ubaka cheli zoteni giliga. Ubaka cheli zoteni giliga. Aye bido mi teacher. Asu wezi agulotu wa kubalaye. Aye bido mi teacher. Adua mama asu wezi agulotu wa kubalaye. Adugo mama asu wezi agulotu wa kubalaye. Osugo wezi agulotu wa kubalaye. Osugo wezi agulotu wa kubalaye munacha. Advertise one palo, one never in a babubella. Advertise one palo, one never muna babu, bodegu. Igwe mad. I'm not going to one of them. Advertise one palo, one never muna babubella, what that is. Oye Kizito. Mad is no man. Younger Barista, one palo, one mother. Yeah. Can I younger Barista, one palo, one younger Barista, palo, one never. I don't blog one mofi, walk at you. Obuari mofi, walk at you. Obuari mofi, walk at you. My Balia transfer no 20,000 naira. Chino na no wole chetem. Wechetan chetehu agule. You are woman move. All no can they no listen.
kama ya tewundu kanya mego obolo kama ya tewundu sinye mego wuna magoni lambale belebu mele kambale ke kunya mudi ibo anwali mele kunya muwu lobu luo isi gwoli kweli mumeli lure isi gwoli kweli mumeli adada kanale mundi anamu ekana wu adada wanna mu bakana ndi ozi anamu ekana ndi mu bakana gwali mu ba no jidawo lati wibo ne kwamu negu alati o wibo ba kwa meleba alati o wibo chimu na akulu mu meleba ba otutu yo aguleri na akulu mu meleba ba alati o wibo ino soji watu oka wamu abagu oyimo watu aka wamu abanawa yinikawezi agulotu akeredun yinikama kowezi agulinikadi ivo ya gabu wanne bagoye na lememenika chimezi opi roka chibagwani ndibu nnamunata ibo sibo chedu azada sugobia ibo sibo chedu azada sugobia ibo bo chedu azada sugobia azada sugobia aliyo azada sugbalmu chijiri anga sekampoya nigwe ibo chedu azada sugobia abala ndemale bagwale natamu chedu azada sugobia kwa magwalu natamu irubu fesi bulalu nacha oyima iru abu fesi bulalu wana menawea oyimiru bu fesi bulalu wana menawea iru abu fesi bulalu wana mocha gwalibu iba wana mu uboga ya wana maya oyima iba wana mu iba chelimunegu iba wana mu bedu tenimu begu nuzo obuani iba nana mu iba luo maru iba jisike ikukubuta kana gene banu iba nana mu jisike ikukubuta kana gene banu iba wana mu ubagonya ya wana maya ijini wanji obodenyi owotori ijini wanji wagedenyi wotonama arobula gwochuda kuma wabala arobula gwochuda kuma wabala obala bige masquerade wangi obala bige masquerade obala ogwangi owu kana bige masquerade obala computer man wamlo bawe womu gwamana mariama Exodus Oliego abala mabonge meleka mali kompot mwado obodo na-emezi n'iwe nwute n'ọbụ iwe chezibilo emeli ma ngwoko ya emeli memeli onye mere gwogwu awuru kava malolo bụ egwu ka m na-etili chikele m n'ọcha njezibanu egwu ba igiliga mi ọmaru chedu azada silu kana muso nde mmadụ abịagwa wani nnatamu nwandi wuna mamamu idabịagwa mbụ ndị natalamu chedu azada sulu wani muso nde mmadụ ebịali nnatamu owu nwandi wuna mamamu bịa kana nso kemalụ mụrụ obodo ndị ebịali nnatamu nwanne mego agwa nsọ bịari ebe ọwa bịali ọmalụ m transaction mgbe ya na Exodus onye ori bịa n'ibe ọnwa Exodus nke na Lucas na-ekwu bịa n'ibe kisi tomelo de ga yi garugadi
na nke Obinna ka anyị nọ ọnwa bịawa na anyị nọ ibe ego n'ọsụ Lucas nwanne m ogbu ewi Lucas na-ata ekperekpa ma ọ bụ egwu ka m bụ butere Lucas na Bagewa Lucas ịkparịkpa nwanne m obi dadadaba na batakwala m mbọ n'egwu obi dadadaba na batakwala m mbọ n'egwu osko nwanne m osko n'ọcha nwanne m narabu owodo bịa kanadi nwanne m narabu owodo bịa kanadi nwanne m narabu owodo gị bi owu ụtụtụ nwanne m bịa kana ụtama ụtụtụ nwanne m ụtụtụ rutari ụtụtụ nwanne m ịmanụ ụtụtụ bịogo n'aka kpọtụ unu na-ebute ya akali nwanne bụ egwu agba olu obodo unu agwana ka mkpọtụ kali egwu ntileti unu amago na nnaba na ibe ahụ ndị mmadụ ya eche nya bụ egwu maka n'ime ọnụ eche kileziga bụ ga malibe na-eziga ga-adị ya n'ọbụrụ eziga magidere mmanwụ pụlap udevi ọbati ogbu ohi nwa mmụọ ga na-egwe n'igiliga yọsala agbati nwa mmụọ ga igiliga ya so mụ na abana mbụ n'anya mogbu ohu mbịaliwe nwa makịtawale mụ adada ohu mbịaliwe nwa ọ na-atọkili m ohu na-abịa mbụ ma pọntị nwanne m nọ n'otu pọntị nwanne m ha nọ n'otu Chikoleze kogbalụ na pụla nwa ọlụla ndị nọ n'iru ọlụ ya agbazi ọsọ obodo choga igwe Timoti nwanne gwowu Ivan Ubo m ha n'oso ada obula gwa ya aji nwa mma na-evili ọgwangi aji nwa mma na-evili laduo m ọkọlọbịa ebe ọ nọ ọkọlọbịa nwa mma na-evili ọgwangi ọkịja na-egwu m ịgbakpọnyitele ma akpọnyitele ọkịja nwanne m ọkịja lukele mmadụ iwugo okoyi dịari mbonifesti wezemele chamanụ ndị gwụrụ n'oso egwu ahụ na-agwụgwalị gị ịkpọ mmadụ n'otu na ga-agwalị gị ebe ahụ n'owu na mụ na-agụ mana mmabịa wobere ikuku tụgharịa mamom ikuku tụgharịa ikuku ya mecha meta m mma ikuku wabịala bịa bụọ m mma ikuku wabịala bịa nwana nwa bụọ m ngala kama ikuku elu ga-ebu m ngala ikuku elu gbara mbọ ka o buo m ọmụma ogolola na m wee kpọta wegbu m n'aka ogolola na m wee mere transaction n'egwu tata nwanne dema nwa m ọrọwu tata nwanne dema nwa ọrọwu tata nwanne dema iwelewere m tata nwanne dema bịa aki nụrụ goli abesi anụ tata nwanne dema ba nụrụ goli abesi tata nwanne dema bịa aki nụrụ goli abesi anụ this maker no Okija ebe a Okija onye jụwa nwa mma ka ezigbo mmadụ ka ị bụ onye jụwa nwa mma ka nwanne Chikola napụla agụ nwa mma kazi ọwa gị oyima igwe eze ndị Igbo na Dubai oyima igwe eze ndị Igbo na Dubai onye jụwa nwa mma kasị gbagọta amam na ogiliga welu na awacha ụlọ ọmụma onye jụwa mma kazi ọbụ onye kele acha nwaọjọọ lụrụ ya nọ nso n'egwu
Wajon Uda, Bulago, I'm wonder the land and Naka. But say, I'm wonder the legends in Guanado. Tubuko, I'm wonder the land, Robert Catamon and Nachi. Wajon Uda, oh, take clip on night or selling their Batabata. Oh, take clip on I could tell you, Macatobul and Nabon Nare, Juraziana. Wajon Uda, one more Colivale Mudala. Simona Bunaguloga, and were thunder the light, Yamobo Maunaga. Wajon Uda and Maguiama. The royal Watamo, Wajon Uda, and $400. Obodo muna magola $400 otherwise. Young you to my mana to a wall. My water no damn, you can live a gondata. He's a little gondata. What's a little gondata? I don't think quiet alone. What John Uda, Meslimugambule, Nelia gondata. Oh, boy, when you're Bodori. I'm a chadi kamwaga kediliga. I'm a chidi kamwaga kediliga. I may want to hear present. Basila kukerika guyeji avugana. Akuma bala kaina azuwa. Double money, Ndiagulere na mabega wani kukukusa walegi. Double money, Wagulere na mabega wani kukukusa walegi. Double money, ababuni kuku enu kusa walegi kolugu amaro. Double money, Ndiagulere na taba. Abyamu bele agwamoni kuku amadege naru. Double money, Wagulere, ebe kuku enu dege naru. Double money, kan silaka gwanali kuku anadi. Nchedu wana megoni guladi. Chedu egowa kobura namego na malme abulundienu. Allah wana mu bagwagwagi. Aro bunagwano mubagu. Okeja osi dindo egwato ania. I don't know what can I do. You must sit in the one on so deep. Cobra tested. Oh, you might macro was a weapon. I don't know what macro was a woman. My macro was a weapon. Leave him on now. Man, no get spam. You can now to Calinata. You can now to Calabon. I not doing this. You can now to Calabon. Do Tolong with Alamon Boyban. Chandy Bavadi, number Chavi Cocheno, Chase and Abanya, Tinaza Canes. Mobo watabu wana wanamu. Mobo watabu wana wanamu. Iwo wamo mwejevi jangwanemu. Ebendeli jangwanyebo. Bulubandi bana gudala wagadi. Owe kuna karakolom egu ni jale na ngrongu ye ma umejebu ye ro kalaka. E karakolom egu. Machana ndegala nyangu ya ndewa. Olone bobulo kero lasa. Na kama gadal we bule mugala. Chavo gana mo chaveto. Na chabuli bandele kanutani wani bobu bandi mwewe. Bandi mwewe. Bulu bana mana wudala waga. I like again to Mama bewo. Wamula mana wudala la babobo. Just banu wewe magwage bagwali munobodo. Ndi muduru agwago muna mana wudala waga na babobo bobo. Sina na wudala waga wa malema ibano. Sina obulu sa iba na wudala malena made. Agwa na wudala na wuzinaru.
ọbụlụ mma nya bụ agbọ mma asị na ọbụla iwe nnegwu ụdala ọmalichi kelee na mma si n'ogwe si oke obodo gwaba nnegwu ụdala na-awụzi n'arụ ebe ahụ ka mmechara ijego ije ọgụ nke ịbọ ebe nọ ebe ndela ọgọ nke ịbọ na be mụri amalịmụna mụ na igi na-achụ keliba ya mesị bụlụ ọgụ amalịmụna mụ na oke ego nọrọ anwụ ite mba na mụ na aba ya emecha bụlụ ọgụ ma obi ọnọrọ anwụ ite mba babogo ma nna n'egwu ọbọcha ma nna mechọ bụla ọnwụ bịara n'alị m odogwu no obi ọnọrọ anwụ ite mba nwa bọọla na mechara bụla ya nwụrụ anwụ chuje egwu owute mụ na aba m karịa emechakwa mụ na ya ụtọ ada ya liwo si na mma gwụlelewe ụgọ n'ebe ahụ si na mma gwụlele ụgọ n'ebe ahụ mana ije mụ na aba dị mma dị ama ụmụ n'ije mụ na aba dị mma dị atali gola gangabari nwanna matali galari nwanna mata nwe galalata ndị ana mụ na muvu ikuku kwụwali egwu gwagwa ndị ana mụ na mme lọzọrọba egwu gwagwa ndị ana mụ na mmụbụ nwe lọzọrọgwa mala ogo ebula metu ka nwa zụbaghị n'nso n'egwu ogo ebula metu ka nwa zụbaghị n'nso n'egwu Fred bụ onye olu ogwa mama gola Fred bụ ndị olu n'ebe ọ nọ odogwu na-egala kpọrọ m okwu mgbu ịmala odogwu na-egala amalewo malanya odogwu na-egala abụ ọbala tule dibịa mana mesịrị obu na odogwu ịgala megelichere egwu kpatịa mụ n'igwe si m ka m bụla balute ebe ebe a nọ elu m bodogwu na-egala amezeli m ọjị n'abala kata ma ihe wutara m bụ na odogwu na-egala emesi ọjị eme ibe ọ dị emesi ọjị ka igwele ka ike n'ihe ọ gwetara ka ike n'ihe dị n'ọbụ isi ka ọ nyaziri m n'ọgbọ tebụl n'ọbụ isi ka ọ nyaziri m n'ime tebụl odogwu ọ na-egala mechara na nwa ya ebe odogwu ọ na-egala ka nke na-agabi mali m ọjene ihe gwaziwali mụta lọji meliwu odogwu na-egala ya gwaziwa mụta lọji meli mama odogwu na-egala ha ghọtara ya n'oge si mụ na wakali ọnwa nwoke na nwaanyị na wakaliwa ọnwa duru na mmadụ akali ebe abụ ọ gwara m na mmesiri ugwu ngọ ma ọ bụ owu ka ọ nọgatara gwa m onwe wute m nnegwu mụ na nwa m tụchara ililo ka ndị enyeri mechie chimụwa gwa m ọbịa ma ajụ ya na-ajụ ibe abụ ọ gwara m bụ ogwu wutere m gala si mụ na onwe na-elurozi ibebe elu odogwu a na-egala gwara m na onwe na-elurozi ibebe bụ si mụ na ọ bụ ibebe akali na ru nya ka ọ gwara m ọnwa dị m ngidingi na ntị iwe wewe m nwa jụọ ya odogwu na-egala mechara ibuluchu nya ka ndụzila mụ na ya na mbọ nwebe nsogbu n'ebe ahụ nakandụli odogwu na-egala ibu mechara ibuluchu nakandụjala odogwu na-egala owe bidozi ịbalị m mbalị ọcha ma mụ bịara bụ odogwu na-egala ga nlarị ụlalarị duto nne mmekọtara njụ onye ajụjụ ahụ ndụla mechara ibutara vayalent ebe a weziri vayalent nwa gwakwuo nna mbọsị ahụ ma mụ bụ mmanwụ bịara ije na mma gwakwuro ka nna mbọsị ahụ duto na violent bazili n'etiti mmụnya duto na violent abatago n'etiti mmụnya na mgbe abatadi n'aka ndị wagwakwuli ihe mụ n'azịa
o gburu oge o mere ozi izu na mgbe na-eto n'ọkata ọbụla fonu na-akpọ di ebu ite m fonu ọbụla lụsị wee gala na-akpọ adụrụ m alụsị onwe gala ọ bụ nneke na-agbazili m ọzọ osima nwere lọsọ nwere ije onye nne wuru ka ọ bụrụ m bịa eji m nwayọọ nwa jụbe ya ajụjụ adụrụ bụ ndị abaghị kenye abalị m isi odogwu wee gala kata manya isi ji si ike ka ibulu ebe ibu na nna m gwara m ọkasi bụ gwele ibu ebulu iverika nna bụ onye mụlụ ere mmalewa n'otu iverika nna bụ onye mụlụ ere mmalewa n'otu iverika nna nwa mụlụ ere gwara m na iverika nna nọ ya bụ ga-ebulili ibia kpatakpata o gburu oge odogwu onwe galaba kpọchie amazụ o gburu oge odogwu onwe galaba kpọchie amazụ si mmegburu oge nwere uwe bịa di emechara m banya na moto lute ebe nọ lugasị nwa ego ụlọ eri na nụ akụkọ egwu elulu m odogwu onwe gala ndị mmadụ itujuo elu m ụfọdụ onwe gala ndị mmadụ etuju atụju n'ọja agbana m ịkparịkpa nwewere omume dị nnegwu na mamara omume m aya gbapụta agwa ịkparịkpa mgbadi kama mee ịkparịkpa nye m nsogbu n'egwu na mamalụ na m bụ sinio brada n'aka ịkparịkpa nye m nsogbu n'egwu mkpọrọ ọsụkọ nwanne m ọsụkọ na mmanya mkpọrọ ọsụkọ na mmanya luta na bawa ndị mmadụ ituju ọdọlụ elutere m gwudo odogwu ịgala ọnọdụ nri n'ọcha ebe ọ bụ ngwudele anya mmiri nwoke na-acha nzu nzu n'igbe ọnọ odogwu ịgala ọ bụ gịnị ka ya gị ya acha nzu nzu odogwu ịgala emechara bụrụ ọkụ ọkpa gwabara ya odogwu ịgala anya gị na-acha nzu nzu n'ọcha ibe ọ bụ ka njuchala nwa baza mazụ si m nwoke mụbata n'ime ji n'ọbụ dọkpali ya nwụnarịrị ya nwụnarị ibe ahụ ntụgharị nwa gbe ya odogwu ahụ ịgala mmadụ ego na-esi ochi karịa odogwu ahụ ịgala mmadụ ego na-esi ochi karịa ngọ nwata sie chikere ya ngọ n'ụwa ma lela nsogbu ọnụ ga-ebịali ya bịali nwe gala ọgwali okwu iwu dara ata nwe gala ọwa iwu dara ata nwe gala ọwa atali gala owu nwe ya jambadi atali gala owu nwe ya jademba owu nwe ya jamba nwe gala nekwani mu n'ama owu nwe ya jamba nwe gala alata ichi ọbalu ya nwanne m obia nene ichi ọbalu ya nwanne m obia kana iwe owelu ichi n'ụlọelu na mbọ debe ihe n'ugwu oge si n'obi iwe ogwu papi ya gwara ya wele mbụ si n'onwere ogwu papi ya gwara mbe na na-eto ite ọkọlọbịa papi ya gwakati ogwu n'obodo si ya na nna lụrụ unenu na mbọ si n'ọbụ n'aka metere ichi ihe nwa awazi anya ogologo aba na nọ na wejelu unenu papi ya lụrụ kilichi ya na kilichi unenu papi ya lụrụ na jiri ihe mere owuru ụmụ
Osina bo lelo pape ya loloke adi meloru munabiyadi. Nawe tunelu namba pape ya obulowuru munabiya. Ewa wako walo we molo bu ogelego waje ewa. Lutoma ko wu pape ya gbalambosi bulubo. Si ana nabo na mule basili kadi. Na nalugo lelu namba na nwa. Eba na lule ka nabo nwa we mowo kia. Si mowo pape ya gbalala nacha uriari. Ni wana bo wu dia na ru. Na kaye mecho li sabolo wa we butale ogelega. Na wasina ya miwa pape ya gwale akalia. Sinobu nakilicha wara pape ya lulupo yunenubo. Sinobu nakamega telewi yuwe wewe. Sinobu na nechune enu abana. Na wale yewe melo urumu na biyari. Osinobu wazu lelu pape ya lululaba. Nakaje melo urumu novu nenu yadi. Simunobu nsiango aijale ambalu. Emechelo dogwo we gala abaya tamgi. Ebo gbatalmu na dabali ya nwoke go ohu bulu. Nwa boyo dogwo le gala iwetelele madi enu na esinwuro chikale ngo. Nwata sie chikale ngo lo wo vive chikale ye ju wabu chikale ya di. Kisi to mebere buro won bagbo ibu na ma. Ebe buru ale won bagbo obula alu ya di. Duto gele la chikale won bagbo karo won bagbo ge bebu oye. Ibo na luwa kama ejije li table. Young you to can Natandia Namo or Chadi. Young you to can Natandia Namula Babivano. Sinkoto Labua Mula Batulegu. Bonibus was a mele, Chaman de Guluan in the Gun Namunacha. Bonibus was a mele, Chaman de Guluan in the Gun Namunacha. Alusibo nyaguleri inuledi. Yes, nana we come. Mbosi chedu azade sineli mo bia no toto. Awulumo alusibo simu chawalia. Simoni wuli tina waga wulemu. Dika ka maloko ye delege nocha. Abasilmulo. Abasiremike mana abasilmulo. Achol mula jalbo ka mataba. Nzibo ko mona aguleri dibe. Wande gi waka dibe nyaba zibo. Wa sibu e mu langu. Nyaba esa wakibia. Ndamu wewe na ndi. Wa wakibia mabre ipo pikolo. Nyabo ayambago. Embago amakalle. Obwayo pikolo emambago di. Obwayo pikolo emambago di. Obuwa pikolo mambagori. Obuwa pikolo nambago. Omaba wana mwa paka. Omaba na mwa paka. Omaba na mwa paka. China ba hu gida mai esemne digoke. E watale. Obula balandi agule. We record ya. Uto china ba mu hu gida. Obula balandi agule. Oyima bula balandi agule. Lijele tialonu utoto wana mulegu kana chogi egeleza mogogo lodi ogoleza mogo wana muogolongwa ogoleza mogo repota wa kwa munaga simula mbia kwa mazi papa ba ina mpule wondona Ike chuogo leza mogo wangi. Ike chuogo leza mogo wangi. Ogo leza mogo wana mewele. Chibuzo koyo melebana kulo odogu. Enetia uwa mezu nula ya. Enetia uwa waguda walewa. Enetia uwa lo ya wamwezu du. Ayemalu sindi bagwangi. Awara nantrile Sunday adano.
nwanne m edo wapara na wea kenobu ebe ochiyelugo nwanne m edo wampa oyimaka omewe obodo oyi vitara kpọọ omegu oko omewe obodo akpọgo omegu alụsị ndị Aguleri ba Chiedu Ezedesi ba Emekagwa alụọ mobele gwa Chiedu Ezedesi na ndị royi na azazi marụ n'ọja Chiedu Ezedesi ba chiweru ụtụtụ ba nwetara m 20,000 sika weli wee gọtara m android ya gọta ebe ọ megatara iwe wozi ya mụ n'ebe nọ elu omebe ahụ sika etinye ego dị ana m egwu n'olu ọrụ Sunday mpanye dị egwu ka ụmụ na olu ọrụ Sunday mpanye dị o wewulu ha ndị rọ ịnyagwani mụ elu ọka n'ihe nwunye mụba m ebe ahụ maka na ọbụla mere otu awa n'alị m ohu nwa m ụwa magolu m n'ebe ahụ ụwa ndị na-achọ m achọ na nweta ezi m n'ebe ahụ alụsie emereli me ọbụlụ nke nwunye mụ ịmalị na ohu nwa ga-adịdo m n'aka nne ndị obonjeba ebubelicha ụzọ ọnọgwụ ya nne m egwu nwa achala bata nne m egwu nwa achala o ji aka ji dagwọ nwa achala eze ọgbanjari o ji aka ji dagwọ nwa achala eze ọgbanja chụka dibịa nwa achalari oyima chụka dibịa nwa achala gwa gị ndị amala mmiri gwudagwara m ngwude eche egwu nne m onweghị ikwugbode m na-arụ nnegwu alụsị igbo ka ngalị gwa agalị alụsị igbo ka ngalị oli egotere m ọbụla nke nwunye mụde nlụjeli isi ngwụ onye na-egwu akụda glasị wa Aguleri akụda glasị wa bịa ọ bụ mụ na eme ndị Aguleri akụda glasị na tawa ọ bụ mụ na eme nwanne m ọ bụ mụ na amari onye mụ nwanne m eji ọdọ kilikili ọ bụ mụ na eme nwanne m ọ bụ mụ na eme ọ bụ mụ na eme Douglas na ba akụda glasị wa Aguleri akụda glasị ọmabụla ọgwụ ndị Igbo bụ anyị n'ebe ọ nọ oyime ọmabụla ọgwụ ndị Igbo na tawa nwanke si n'ogbe egwu ka nna agburuga onohu igwe akele badi igwe akele nwanne m ghara igwe akele nwanne m ghara ikuku dagbalị m Chiedu Ezedesi ke n'olu uchu ogwu dị ovu n'ọcha Chiedu Ezedesi ke n'olu uchu ogwu dị ovu n'ọcha amalị m na mma bịa be ndedi amara m na mma bịa be n'ọbụrụ ndị ikwu nne m ya atụ m okilikili ọmaba nwanne m ohu apakari nwanne m ndụ ka ibe oriwe unu na-emere m ọbụ ọgwụ ụlọgụrụ bịalị m transaction orobunu buloga unu bịalị m transaction walu jesbanu wegwuba igiliga migo maru Wahana tolitimo chozyo Wahana tolitimo chozyo Ogelega wali tolitimo wasiweliga Tolitimo ogelega wale wani mesa otebano Tolitimo wajale sautu na wabaro walas Tolitimo wajale sautu na wabaro walas Tolitimo wajale sautu wale bani pes Obali pesi ndị obodo wu ya gwata maka na ezi egwu na bụrụ asịrị chachari ọwa Aguleri ka ebo ọ na-adabala mụ na gị nne m onwe ọ na-adabala mụ na ndị Aguleri nya ka mụ na ji eme so onwe adabala na onye amamụ anyị cha bụ ovu ka anyị bụ ịghọtago nwayọọ butere m oyi na-ebutere m n'egwu n'aba maka na ọ bụ mmekọta ihe ọ dịzi m mma echile ọ bụrụ promise mana echi nne
ala bali mulisi What small. Mano choko na ase wa me hwe. O chora ase wa me. butele mara ga ni mulisi Eji ko ya hugo. wanne mego abu e mara ga mbili e bulu gawa This make a break. ani mo Ana ma liwe peace ne. agwo nya ye mozi Alaru no be be na ase wa. kisi to melody kanale mo point ya kanadi Lucas. obu ayo point nata ọma bandi ono na yi na walima tude egwu ọma bandi ono na yi na walima ọma bandi ono na yi na walima ikale kanoti ikale kana walima lotu Lucas. wisi de nu ni bono isi de nu abia bogwe magwalima isi de nu kamade magwalima isi de nu kamade magwalima isi de nu kamade magwalima ono cha bagala le mu agwangi ono che kale kan ogwani na bana ono che kale kan ogwani na bana jazbalu ogwa mu oye mu wa gondo la nata ado bula wa gondo la wangi obu ayo wa gondo la nata wa gondo la wa mune chota ba ne lugunde da oye mu wa gondo la mune chota gondo la ne lugunde da mbo nchote ya ma nchote ma bariga oyibo nwa John wa no ducha wa na ku oyibo nwa John na ducha wa na ku lamu owe ya tawa onye juwa makazi be ezulumu na ne mo bia na ndi bo no go mo bia na benekalia won ya makazi ma muna ge bu nwanari igwe ze ndi bo gwa gi chile na Dubai ndamu owe kangadi ndi bata ne galo gwangilegu wana mata ne gala mpume sebe loru mili vele ga membo koloba chikel mpume lokero mpume go sese mpume sele nu milo malini vedi chamel nobody watago Ismeka. mbokoloba jevo mimi abulalu Ismeka. udubochi motu owu pelenka wonu apinocha udubochi otu owu pelenka wonu dubochi wana mo acheru tente wono nso ebubeli chuzo bo ndi amala mmiri kona chedu ega maka ndi aguleri badogwe ega maka ndi aguleri bu njagulu ndi amala mmiri ngudaba obuwa na apanye mulionu chedu ega maka wabeli bigi bicho no soji igina ibo wika chuwa mwezuru aronu akeja igwa walawa igwa nde walo owangi igwa nde walo awamwawu de mawa mwewu no nata de mawa mwewu no nata di jazbanu wewu ayokana gwa toni timo ala magwale mustalaka pamu gwale kan salaki ya wakala no gilika wali toni timo wegele ndewu toni timo bu owo zolela ka ko ya medi ewepụrụ echu kele mmadụ ọbụlịba ga-amaliba go owugo talitorio timo omerichi kelia bobu chivekwelire mmiri n'ime satụ toni timo ochie oziowu ọgwa mejọ no satụ ma ba gbarazi last ewepụrụ echu kele mmadụ ebe ibe gụtali timo omezie bịari ọbụlịba ya emeliba go n'ọbụ ọgụta ya omelichi kelia Sunday one goes begali Burkina Faso mboso jeli Burkina Faso malena ndi ovulelu ya mecheje wudia Sunday Burkina abia alio oyima Sunday oye boki oye Burkina Faso one goes bena nudu ya mbo obuoro koma anowe atanda musa wono da bagota chuomeke mopo yigilkala botini nabo
atanda musa wonu rono sodi obulo nya unu polumia di obulo nya unu polumia ndawo kwa mola wa bubele wata na mulorize onyo bohu kadigi onyo bohu imo ibono ezugo nwano sika obuavi ezugo nwano sika ezugo da chogo bohu imo state go luta maro arizona ora onyo bohu imo state onogwa arizona ora onyo bohu imo state onogwa onyo bohu arizona ora natadi sizi mone nwanu wo obodo kenale mo sizi mone nwanu gu nwanna manugu la mo bagotali balegwu eziogwu n'ezi mo bụ nwanze mele mo ka mbagota nwanze nwa mo ka bụ na tuloku na baba nwa ọba ilo nwanze ọkụ gị na-enwuwane ọkụ mmadụ ndị Igbo na-enwugwu na-egwu n'ebe anọ chi ndị Israel ba aza abala unu agwala ka ya alụ anyarụ unu agwala ka ndị ọ na-emewu anya ewuru m ebucha nne na bọta na agbari ibe dị na agụlere kagbuzi anya kpatakpata ọ bụla ọ bụ mmadụ ejuru ibe dị na agụlere kagbu onye ejụrụ ajụ na-egwuru m na mmadụ elu na ajụrụ ịchachajụ ịga aga ọgwa mma gụọla mmadụ elu na ajụrụ na ịchachajụ ịga aga obodo kamana mawa tebeli dibia Kishito wana mo kamana mawa tebeli dibia ma dibia mana mawa bu okonu wamme mebula wamade wamade mebula wammo ewulumu enu debe duru debe mu akadi Ibo ibambele beleke enu debe lo duru debe mu aka Ibo ndibia lige enu ogada gwa mundo Ibo ibambele beleke enu debe duru debe mu aka Ibo ndibia liju ne bewale mabeleke nu wa debe mu ogorogo nna m gwara m na ugwu makọrịa na ikele ga-alizi ugwu badabada azụ kanka n'oge luo rumilaru nne enwe onye nwa bụ na si nne enwe onye nwa bụ na si ngwa nne nwa bụ na sinta nwanyị na bagota chimo okala sinta nwanyị mmiri chimo okala sinta nwanyị mmiri mo bagota na mgbado lumu na be na obulu mbego mo bungi ya mele mo na biwa sinta nwanyị mmiri mu ogwa mo gwa ndị ajọ mmadụ ya gwa na ebe ndị na-agwara gwa tegwa kibadi no bula we wetero sinta nwanyị mmiri mu ya elu arụ mo lu arụ no bụ thunderstone ko na nyadi thunderstone ko ọ na-anyadi obodo nwanyị mmiri mu na-enye thunderstone Manda wana ya thunderstone bụ ndị julaju ndị na ya thunderstone bụ ndị julaju kiva dabia labia nwaya mmiri mu bịa ọpịakụlụ na ma ọ bụ ọpịakụlụ na ọdebeli m okike m ndị alịbọnwụ bụlo anya hụ ndị arala okike ya dele m nne m onweghị na anụgwadi ike chụwa mmoti igwe ya balagwudagwale m ike chụwa mmoti igwe egwu na-abịa mụrụ isi Ada ndị mmadụ eme ọgwọ n'iwe nnekwu ọgwọ chi elu eze dasụra ndị ikwu nna m oyimalụ chụọ dị okwu dị okwu oyimalụ chụọ okwu dị okwu ọbụrụ mana ndị agwụlere gbagagwale gagale lucha mbọrọ enwe ịgaba ịmalịwa lo bigi cho nwanna ma na gọna mmaji lo bigi cho nwanna ma na gọna mmaji bigi cho nwanna ma na gọna mmaji bigi cho bụ abịa mmekọ n'azụ ma ọ bụ nwụcha mme bigi cho asị m ọ na-abadị Bigi cho bụ nwụcha mmere chọpụ ya dị ndị a n'ime chọpụ nwụchala ya mme Bigi cho asị m ọ na-abọwu
ego dị m mba bigi chọrọ agbazie m ego oyi mụ mesi kọnseti nwazamele bịakana mesi kọnseti nwazamele mesi kọnseti oyi aka m bọni nwazamele ude egwewu bọni nwazamele ude egwe nwa m enyi bọni nwazamele ude egwe ndị mgbe enyi ndị bụ nne m bọni besi nwazamele bụ ọgwụlọgọ meli m transaction n'egwu ọ bụ na ego dị m na mgba mgbogwu ya dị si ya bụ ihe m ego ka ndra mkpa dịrị m obi ya chemaga nweta na ga agbalị ya nyerebo boni pesa si m ji na ego ka ngaruka dị ndị be ata ala gala ikuku butere m oele mba nwa ọmụ mmadụ elu agagwala mba chịbata ndị eli ụlọ limabịa adụkata nwanne gosi enweze chu salikọnụ be anyị n'otu Inika weza guluka divono Onwubuli di ganga wabara uteli me wuta Anegwa mba gospel chairman Anegwa weza gulu Ogwa special weza gulotu abunde mwane zulu Special man weza gulotu abunde mwane zulu Mwara mwenye mbabu wana libano Nana mogwalimo nagwa na gatota lezunu nabo Oche dikandi aguleri Oye mwekato Kene chino so olodugo wa mwekata Ewalamu Chimo ikukule bomu lagwa made na biadi Waleli akuna mula garugaru Kene buezi owo galati joru Namulo owo galati joru Chikelo ike mula abu Wa gondola nawe Gondola wana mwa babiago Okeja igwane wala bela mi abaroso Arono okeja igwane wala ma abaroso na belawa Okeja igwamu awu inazuwa na mari Olu mo de mo wamu iwu nole egwu alozoroba Ichi abolu ya wana mu kedira Ichi abolu ya wana meluwalia Ichi abatuvye wana mu kekabo na boere 2 hours Obulu ndi ana mo mutana ge gwani mo gule na ezo wichi abatuyo gwani mo le na azale Obu agyo pikolo nwaka nwari na mu nwegulu nwaka nwa na bana odinezi ahụ Awale mu nwa bụ nwanne kwichaka ichaka ogbu ebulu bụ nwaka nwa ma ọ bụ mụ na mbo bubelo ni ikpareba odogwu mu nwaka nwa na na mu nwaka nwa na na basika yes oyi mu nwaka nwa na na mu ebe ọnụ Ai kenele gora mmadụ kenele Pikolo ya mbago na mu pikolo ya mbago Utama pikolo ya mbago Pikolo ala mu pikolo na mbago Oyi mu nwaka nwa na mu ikuku na bịa Abele kasi udalo obodo ba agbagwana n'ụmọsọ Lọta udalo na-egwere mọbụ mmanwụ n'egwu Simeonu ugo ba mmanwụ na tụmọ ya ba aka janama Ike chụwa mbọta igbo obodo ebuka di Chedu nne m ogo n'igi na di Chedu ego n'igi na ebere bọọlụ Ndị Enugu jezbọọlụ wee gwu bababulu Atale gala kanye ya Babadumado ajeli njem anwago Nere licheru odibeze licha Egwu ọbigwo ọba mmiri nwa mmiri n'ọgwụ ya Awa gomoke ejiri emere obodo etigogwo egwu akalawa na wuna lọtawali nwata nweze nwanyị emecha iruru moja ọsọ ndị obulelu na-achụ mmụrụ nwa maọbụ chu ya mako ejidi Simeonu ugo ba mmanwụ atụ maọbụ agawa iwe odiri obu na-abụrụ nwa dị nawa chudekwu dịka ọ bụ atụọ ilo ndụ ọgọta ọnwụ na-abịa adada ma chirelo ilo relo oyilo ka ọgọta ndụ ya ndị nọ ọnụ na ọgara bịa kolu nwanna m kolu ọgwazi gwagwa n'ụtụtụ nwanna m n'ụtụtụ adịrọ ịbọ na be anyị ụtụtụ na-adịrọ ọgwa ịbọ ụtụtụ gogu kọ na-adị
the peacemaker. One Mata, Ututu Anamu, Tutu Alero Botata, Ututu Mukonadi. You want them Matalamata. Friday, sleep up when you go Friday. Go over before I get jump 1 year evidence. We are going to how much I about the Friday and Mama going over. You come on Sunday. I'm waiting to over. You are warm. You might say on Sunday. I don't know. One Mondo Kaiva. Even now, your chicken body, Indina one. Ndibuno Gavani Mungozi. They will muchin Israel and Nagwana Kiva Kova. Cindy Bloga, Malama, Chundi Israel, can you have we can Malama? Do Tona 1 naira 1 dedicated 1 naira 1 dedicated. Ada Madia Bella Bella, ada 1 number, Nabua Bella, Madia, when I want Mondo Kaiwa Kayadu, Abulu, Naka Wamnadi, Oboto one Mogochu, Nandi Sala to Oboda Wanginacha, Ibuna Gramabu, Oya Zagulu, Grama Zagulu Bagota, TBT money was no one, TBT money was 1 year Zagulu, my TBT money was Bubulumuni, Nale Banco money when I go to you, Nale Banco money when I go to you, Banco money when I go to you, no Maleva, Banco money when I make no way about Gotari. Feed me more, one love, feed me more, one love. Pasina Malua Bala, Obama Bacavania. Pasina Malua Bala, Obama Bacavania. Abugo Munabundi Azadi Bebe Bobo. Emmanuel Azadi Bebe Bobo. Ora ni wa mulwa kula zana bebe mbano ni yara mulwa mulabodi city boy we yara na to ewe gulumu chedo city malwa rebano chedo city o ye za gulubule mande bulabo kanale mo banka kanadi wa gando la kana banko di gando la kana banko legu abale mu be banko mbazi wuye mulunga bia bulunga ngwak Lumunde Madi Tunagi powder. Makata Mwarobu na Bozi Munikaliga. Abatal Munde Madi to do a bad. You all Bako, live at Wabano Bankona Melo. Wabano Bankona Melo. Opinion Manuel Opinion Manuel Banco Chalimo, Banco Chalimo, and Nabwaga and Melo. Banco Egumelo. What the way I Gala. Just born away, I have one nego. No one a good cambu. How one nego can waddle start to go Melima Mala. I'm a go Muna, Delega Walewa, Tony Timo, Chiva Bujala South. Oguame Lugo Sato, Bulonde Balifas, Ababa Jale Sato, Chiva Meleva, Luna Sato, Bulonde Balifas.
nne m enweghị irelicha ukele mmadụ ọ bụrụ ibe ya merebe gona ya ndị ya bụtalịa nne m onweghị na-atabi nne m weghị buru wele m ajụwo m ka oyi edegharịrị m adịgharị na mma chimo fabula n'oke gwuru emefu nwanne m ga ịbụ egwu buru naba nwanne m ga ịna-arị ogwu nwanne m ogolochaji nne na m ga anyị ba ewegwuru m ike chụọ obodo eze mọgọ nwayọ nwayọ mmejọ bịa mmanwụ ọjọọ obodo agwarugo n'egwu igbo obialiga ka ndị ozuola egwu ike mmechọ bụrụ obodo kpọmọ mbụla egwu baza mmọnde kpoloku sizal mebele mmọnde kpoloku babaza mebele na mmadụ mmadụ ebe kpọlụ mmọkpọloku abịalegwu mmọkpọloku abaza mụlegwu n'ogwu egwu ka nkele ka mbụlegwu egwu ka ntụbọtụ mbakpọlụ ụlọ wazari ụlọ zabo ụlọ chemu ka ichefu Unuchemo okay nuna Egunya na nna ma je moyo. Peacemaker. Okay, gwande wala. Peacemaker. Oro fone gede. Baba mi ya de sele kede. Okay, na pale mo. Ichalum kawani. Qual é mesmo na pista lá é Gueba, pior tá 4,000 naira. Okay. Não, mas eu amo de ninguém, mas amo mana outra. Ore gorlo. Peace, I have. Okay, there. Stop.